Do emechago na-achite n'obodo Oko Community na kansụl ime obodo Orumba North nke Anambra State ka ọ gachara afọ 15 eji wee nwee katakata na ndị ekwe nke ime iji wee kọwaa nke a ụmụ nwoke na ụmụ nwaanyị obodo ahụ ma ndị nọ n'ụlọ ma ndị nọ n'ụzọ ije gbakọtara na Oko Civic Center iji wee sonye na mmemme ọfala nke abụọ nke onye eze ọdịnala obodo ahụ bụ Igwe Laz Ekwueme onye ọlụ anyị bụ Ngozi Obileri ji akụkọ a wee bịa ka anyị ihe si wee gaa ka ọ na-agwazi ndị gbakọtara maka imerube ya bụ ọfala okwu ka Gọvanọ Soludo nke onye nọchitere anya ya na ya bụ mmemme bụ onye Chief Medical Director nke Chukwuemeka Odumegwu Ojukwu University Teaching Hospital Amakoka bụ Dr. Josephat Akabike kọwara na ya nwere nnọọ aṅụrị n'obodo niile nọ na Anambra bụ ebe e mere mmemme dịgasị iche iche n'ịgbaso oriri eserese n'okwu ya ka Igwe Ekwueme nke bụ obere nwanne nwoke nke onye jibu ọkwa dịka osote onye isi ala Naịjirịa bụ Dr. Alex Ekwueme lagoro mmụọ kpere ekpere ka Chineke na-aga n'ihu na-agọzi ala Oko ya na ụmụ ya. Onye President General nke Oko bụ Maazị Chinonso Nwafọ bụkwazi onye isi ọchịchị nke okpuru ọchịchị Orumba North kọwara na ya nwere nnọọ nnukwu aṅụrị na kemgbe o rigoro n'ọkwa dịka onye President General na ya bụ na enwego ezigbo udo tọrọ atọ nke butere ezigbo ihe bụ nke ọ kọwara na ọ bụ ya mere eji wee nwee ike ime ya bụ ọfala. Ụfọdụ ndị a nọrọ na ya bụ mmemme wee chie echichi dịgasị iche iche ndị gụnyere Chief Ruben Nwoka bụ onye echiri Akajiugo Oko, Obi Nwafọ bụ onye echiri Obichiri Ụzọ Oko bụkwazi onye isi nhazi ya bụ ọfala Oko nakwa Cyprian Nwammụọ onye echiri Ifemelụmụ Oko kọwara na ha na-arụbu nnọọ ọrụ ịgbasi mbọ ike ịhụ na obodo Oko gara n'ihu mana ugbu a echiri ha echichi akpalitela mmụọ ha ịrụ ọrụ karịa ka ha rụburu na mbụ site na Oko nke dị n'okpuru ọchịchị Orumba North. Abụ Ngozi Obileri.